ife onyonyo ebe a nwanne anyị nwoke nọ mba Abuja onye isi ụka ka ọ bụ ọ na-eme efe ụka mana ọ nwe okwu o kwuru n'oge gara aga ọ sịrị na a mụtara gị itoite fụ ife ndị nna nna gị fadebe ị na-eburu ya eje ebupụ maka gịnị ka iji wee chọrọ ibupụ ya na tupu ịtụfuo ife nna nna gị fadebe na ị ga-ajụ ese onye debere ife dị otu a kedu ụdị ndụ obi mgbe ọ nọ n'ụwa na ọ bụrụ onye dị otu a kwụgbara aka ọtọ bie ndụ ziri ezi kedu ife ị na-etufuru ife ọ debere na ngwuru ya Igbo dị iwe ekene m Igbo ndị be anyị Igbo ndị ọma njem ọnụ ebulu mbatakwa sị m ka ụnụ amarago ka o si adị maka na okwu anụnwa dị n'akụkụ ebe amazi m ihe m na-ekwu maka ya mana dị only thing m na-asị biko nene vidiyo anụnwa n'udo n'ọnwa ka ịmụta ihe sọsọ ihe m nwere ike ikwu na vidiyo mbụ maka ị na-ebulu ihe nna nna gị ha dosa bufue ọgụwa dosara ị na-ebuli ya tụfuo onye dosara ya obili ajọ ndụ mgbe o dosara ọ bụ na obili ajọ ndụ ebuli ya tụfuo mana ọkwa nna ndụ obi dị mma itonite si na ya ha eme ihe ọ na-eme ịhapụkata ya dị mmiri magide ofu mgbọsị omenala nke ahụ aga na nghọtago bilu ka mbili a na-akwa na-eso okwu bilu ka mbili a na-akwaghị eso okwu mana ọzọ ibili na-akpa mmadụ ibe gị aha ha sị anabuwe Igbo achọghị onye aya akpapụ ụnụ nọrọ ya n'egwu unu aghọtago biko na-ekene na vidiyo akwa ụnụ n'ihe nwanne anyị nwoke kwuru. ụmụ Igbo mma mmanụ ụmụ Igbo ekene m unu ọmụ Igbo Agbaranze unu amụrụ ka nsikwado ife m ụmụ Igbo Agbaranze kwuru ya bụ egbe bere ugoberu nwanza bekweru nke si ibi ebere nkwu kwa ya ụmụ Igbo ifu na afọ ebe abụọ ọfọ ngwu dị iche iche na ala Igbo ndị nna nna ka nwe fa ji wee chere ngwu enwe ndị debere ọfọ ahazicha ọfọ tinye n'ala na-enwere onye si na ngwuru a ga-anwụ ọnwụ ike na-enwere onye si na ngwuru a mmadụ ga-egbu m na-enwerekwana onye si na ngwuru a ga-etinye aka na ajọ ife itinye ya ọ bụrụ ya mana ka itonite ị na-azụ afịa enwe ka okwu si wee kpọọ gị n'ụzọ ịgbagharịba ajụọ gị ife dị otu ọ dịkwa na ngwuru gị ezi eyi agwa gị ji eburu ya tụfuo gị ji eburu ya gba ọkụ ife ị na-eburu eje agba ọkụ onye nwe ya ịjụkwara ajụjụ kedu ụdị ndụ onye a na-ebi mgbe ọ nọ n'ụwa onye ọ bụ onye na-egbu mmadụ onye ọ bụ onye na-eme ajọ ife onye ọ bụ onye na-eme ezigbo ife tupu ịtụfuo ife nna gị debe ị ga-ajụgodi kedu ụdị ndụ nna gị biri ọ bụ na nna gị biri ndụ ziri ezi ọ ga-edoga anya na ife ọ bụla nna gị hazi na o mere ya ka ọ dị mma ọ bụrụ na nna gị biri ndụ ajọ na o mere ajọ ife na ajọ ife ka eji wee mara ya isi na ị chọrọ ka ife jikọrọ gị na ajọ ife nke afọ adị iche mana tata anyị ada ajụdo ife dị otu a maka na agbago gị n'ife dị otu a meziri na afịa ga-ada aga ife mere na afịa ndị mmadụ ada aga na be anyị karịrị akarị ndị ọchịchị na-achị mụ na gị baa n'akụkọ nsogbu ezinụlọ karịrị akarị ịgbakọcha ife niile ijuzi onwe gị ego ole ka ị na-enweta n'afịa ego ole ka ị na-ewepụ ife dị otu a nyebezie gị nsogbu ụfọdụ na-abụ agbasa afịa kama a ga-anaba ụlọ ejecha ofu ebe je nwụọ mmanya ụfọdụ nwere ndị nọfa na-akụ na-anakasị ife ego ịtụpụrụ ụzọ ọ dịghị ka ọnwa aka mmadụ bata mee na afịa ga-ada aga ịgbagharịgide iwere ife ọfọ nna gị ji wee debe ngwuru je tụfuo che na ebe a ka nsogbu dị mana ọ bụrụ ebe a ka nsogbu gị dị oge gboo ada eji ike egbu mmadụ maka anya ụfụ maka ife onye ọbụla bụ ikorobịa nwụrụ agbọghọbịa nwụrụ tupu enie ya a ga-achọpụta ife gburu ọnya mere ndị mmadụ ji agba achara ndị Igbo ife ndị Igbo na-eme ife ọbụla imete ị ga-eji isi gị wee buru enwere ife dịkasị gbagharụ gị ọ gbagharụ ewebatara n'ụwa tata merụ ndị Afrịka ji wee naanị iyi ana bekee ndị ọcha ọ bụ na ị nọ na ana bekee na-anụ unu m nchọ ka ide ọ bụ na ife m chọrọ ikwu ebe a ba asị ide na-asị ọ bụ na eziokwu ide na-eziokwu ndị ọcha na-anụ gbagharụ akwa ife ọbụla imetara na ana bekee akwa ị ga-eji isi gị wee buru ifuru ka oboro fadị abịazie na nke mụ na gị mmadụ ga-ama ụma na-eme arụ omecha arụ ọyọọ mgbagharụ onye bụrụ na ọkasị gbagharụzie na-akwa oyego ya mere ndị mmadụ ji ama ụma mara ụma na-emesi ibefe ike maka fa mana ọka njọ na fa ga-ayọ mgbaghara na a ga-asịsị gbagharụ ọ dịrị otu oge gboo mmerụ ndị mmadụ ji agbara ajọ ife ọsọ mmerụ ndị mmadụ mee gịnị ji agbara ajọ ife ọsọ ana bekee ị chọrọ ije iso n'otu ndị ọcha si ebi ndụ na ọ dị mma jụọ ndị na-ana bekee ife ọ bụla ị metere ị ga-eji isi gị wee buru enwere ife imetara na ana bekee na-asịsị gbagharụ gị mgbagharụ a so n'ife mebiri be anyị ọ bụrụkwa na ama agbagharụ mmadụ a ga-agbagharụ mmadụ ma ọ bụ na ọ mara ama wee mee mana mmadụ ama akpacha anya mee ife maka na o bu n'obi osisi gbagharụ ka agbagharụ onye mebiri mba Afrịka mana ọ bụrụ ebe ebe ji wee bịa tata
ife nji wee bịa tata bụ ife iwepụrụ na mbara ezi nna gị fadebere. Kedu ife mere iji wepụ ife dị otu? Ka ife inwe ife dị otu a na-arụrụ gị? Ị ma na enwe ezinụlọ n'ala Igbo taa, onye ọbụla si n'ezinụlọ a inye ya nsị ya egwu maka nna nna fa ahazighị ezinụlọ na onye ife dị otu a ama egwu nwa si na ngwuru a imegide iwere ife dị otu a wee bupụ ngwuru gbara aka ọnwụa na-ada ebe niile aka na-eti mkpu. Enwebere onye chọpụrụ ịtụkwa na wee jụọ kedu ife mere ndị gboo ji eji ogirisi agba ogige ụlọ. Nchọkwu unu zama ajụjụ. Enwe ife iwepụ jee mara ife ị ga-eme. Ide ya ba mma bịa kụzie maka ndị ewepụrụ ewepụ ife a ga-eme maka ya. Onye na-afụ ife onyonyo ebe a nwanne anyị nwoke nọ mba Abuja, onye isi ụka ka ọ bụ, ọ na-eme efe ụka, mana ọ nwe okwu o kwuru n'oge gara aga. Ọ sịrị na a mụtara gị itoite fụ ife ndị nna nna gị fadebe, ị na-eburu ya eje ebupụ maka gịnị ka iji wee chọrọ ibupụ ya? Na tupu ịtụfuo ife nna nna gị fadebe na ị ga-ajụ ese onye debere ife dị otu a kedu ụdị ndụ obi mgbe ọ nọ n'ụwa, na ọ bụrụ onye dị otu a kwụgbara aka ọtọ bie ndụ ziri ezi, kedu ife ị na-etufuru ife ọ debere na ngwuru ya? Ife okwu onye isi ụka ka ọ bụ, mana ị nụrụ ife okwu. Nsogbu anyị na-enwe tata bụ na ụfọdụ n'ime anyị si na fa na-eje ụka mana fa achọrọ igwegodo onwe nkefa nke bụ eziokwu. Ife nna gwa gị na bụ ife onye isi ụka kwuru. Ya na-eku ite ife mmadụ debe maka na ụkwụ kpọga ebe ị na-azụ afịa, maka ebe ị na-arụ ọrụ. Ọ dịghị ka ife onye dị otu a debe. Jugodo ese kedu ụdị ndụ onye dị otu a biri mgbe ọ nọ ndụ? Ụmụ Igbo, enwe ife ị ga-atụnye ịtụnye. Enwekwa n'ebe nna kwutere ịgbazie m onu na ada amazi ife amaza. Ndị nna nna ife nwere ife ji wee chekwasị ngwurufa mere ọnwụ ike na ụmụ ife niile adịrị oge gboo otu o si wee dị kịta. Mmadụ na ọtụtụ ndị na-anwụ taa na ndị a na-egbu egbu karịrị ndị na-anwụ ọnwụ chifa, mana oge gboo ọ dịrị otu a. Maka onye ị na-eje ije nye nsị amadụghị ife oge eme onwe ya, mara ife ga-abụ na o mee ya na-arụ ọma na nsị bịara na mara ife oge eme onwe ya wee dị ndụ. Mana tata enweghị onye mụ ife dị otu a. Ndị ka ma anya mgbọrọgwụ na mgbakwụkwọ jizie eme aja ife wee were oghere wee na-aba arụ maka na gị na onwe gị ịmarọzi maka ya. Oge gboo ntụtụ a na-agba a na-agha ndị mmadụ tata, oge gboo a na-agharịkwa ya. Mana ife ị ga-ajụ onwe gị bụ oge gboo mmadụ one ka a ga-agha ntụtụ ọba afa na-arụ. Ọ bagodo agba mmadụ one ka ọ na-egbu, mana agwa gị mmadụ one ọ na-egbu tata. Agwa gị mmadụ one ọ na-egbu tata. Afọ na-abụ gara aga nọ na be anyị enwe nwanne anyị nwaanyị si mba California wee nata na-arụ ọrụ n'ụlọ ọgwụ. A ghara ya ntụtụ ọ gaba arụ agba ya ọgwụ ọnwụnwụ. Kedu maka ife ọ bụrụ oge gboo ọ na-afịa dị ife dị otu ime maka ife afọ ịma onye ọzọ makwa ya, nke afọ onye ọzọ ma gị na onwe gị makwa ya. Ya mere onye ọbụla ji wee debe ife a kacha eme mgbe afọ bụ ịnụ ọgụ. Onye gbasa oge iwe jee gị na ya pịrị ọ bụrụ nke ogbu maọbụ nke ijere ya debe ife ị ga-eme. Mana taata ụfọdụ gbaziri ya achara achara, ndị makwa maka ya ewe na-anyụ ndị mmadụ ụkpakwụ. Ụmụ Igbo, enwe ife iwepụrụ ezinụlọ idetuo. Ọtụtụ ndị ọgaranya nọ n'ala Igbo tata ife ndị nna nna fa debe ewepụrụ. Ka njụ ọga ajụjụ ijukwara onwe kedu ka o si wee bụrụ sọ ndị ọgaranya na-akpụ ndị nna nna fa na ezinụlọ fa? Ị ga-agafe ife onyonyo nna nna fa ka fa kobecha n'aja na befa eziokwu ka ọ baasị ọ bụrụzi agụ a na-enwere ego kwọsịrị aka sị mba na ị chọrọzi ife dị etu a, mana isokwa azụ ana ekenye nwanne gị nwaanyị a na-esi mara ụmụ nwaanyị adịghị nwe ana n'ala Igbo na ọ bụrụ omenala ala Igbo. Nwoke tụba nwaanyị ime, nwoke na nwaanyị atụba nwaanyị ọzọ ime, a na-asị kedu ime onye dị otu a ji ọtụba nwaanyị ime? Esi gịnị kwuru na agọdọ ife a na omenala na onye Igbo mgbe aka ị na-echere na Igbo onye Igbo ife meziri gị onye Igbo afọ Igbo iwerugo nke atụnye n'akụ eruzie na nke dị gị mma na arụ iwe mata na Igbo onye Igbo. Ọ mmadụ nwa ogoro egwu na aka. Ụmụ Igbo mma rapụ unu ka emesịa. Bụ ndị ọma njem onye ji m n'aka onyecha na vidiyo biko nyere na ya aka gbasa ozi a, nyere na ya aka mara ebe ihe gbasanwu ozi a ka o ruo as wide as possible. Maka ihe ọmụrụ na-amụta na chanel anyị na-etikwana ya n'udo na ọnwụ, anyị na-etikwana ya n'eziokwu, akwa eziokwu ka anyị ji aga. Biko gbara ya aka na-agbasa vidiyo na ka Igbo ndị Igbo na-afụkwa ya ma na ụdị ha anụnwa dịkwana na omenala anyị niile anwụchabekwana na onwekwana ndị ka na-asụ nwa Igbo, ụmụ ikorobịa ka na-asụ Igbo dịka m na-aghọtagara nka na-asụ Igbo asụsụ ya ike. Ka ọ dị na mgbe ọzọ.